Ojiọfọ kelere onye ukwu, kelee onye nta. Ana m ekele ndị chiri echichi n'ala Igbo, ekele ma ndị eze ma ọzọ, ma ndị dibịa na-agba mgbọrọgwụ, ma ndị mkpa akwụkwọ, ndị chiri echichi n'ala Igbo. Igbo wu Igbo, enwere Igbo, nwere Igbo wu Igbo, ma ndị Igbo a na-eme ka dọlata azụ ka ha hụ ebe Chineke na-ekelere m onye ukwu, kelee onye nta. Ojiọfọ chiri onye chiri ya zere. Biko, aha m Nkwachukwu Ojiagba, na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke, ịkpọkwa steeti nke Chineke, God's own state. I'm from Olokoro in Umuahia South area of Abia State n'okwu bekee. Biko, ihe wetara ugbo taa bụ ilu ndị Olu Okoro na-atụ, maka onye mụ na ya nọ bụ oke mmadụ. Ọ dede m, ọ bụ onye Olu Okoro, ọ onye Amizi. Amizi ahụ sitere na ụmụ Epe, second son of Olu Okoro, bụ only son of Uvuoma, nna nna anyị nga anyị bidoro mbụ, nwanne Ogwurube ma ọ enyi ya nwoke, maka Ibeko na Olokoro nwanne. Biko, ihe bịara ịtụta ahụ ilu, o nwere ilu ndị ebe anyị na-adị atụ nwụ ile ya anya gaa hụ na ihe ọma dị ya n'ime. Biko, onye mụ na ya nọ, nwoke mmadụ dị mkpa, biko kọwatụrụ ndị ofe nke anyị onye bụ. Nnọọ, ga-ekele m nọ. Mma mma. Ya dịkwara unu na mma. Si. Isi ọtụtụ a bụrụ na isi ihe ọma. Ya gazie. Ihe ọ bụla ubiri aka ka ọ bụrụ ihe ọma, bụrụ ego, bụrụ mmepe ụzọ, bụrụ ọganiru. Ọfọsọrọ ibe ya rịa. Onye mụrụ ụnụ ya zụọ. Otu ebe a dị. Anaghị aga mkposi na London, ya na-aga mkposi bụ n'ugwu. Gọrọ m ọfọ nna, ya gazie. Ya dịkwara unu na mma. Ise. Ọtụtụ ọma nụ. Ma mma wo. Anyị ekelekwenụ. Ise, ise, ise. Onye Ise. unu anụ olu ya ebe a, aha ya bụ Ogbonna ya Chinedu Friday Aṅụ. Abụ m onye Amizi Olokoro, Amizi Ọkahịa, Ụmụahịa South Local Government. Dedi, welitetu olu, onwe ihe ị na-ekwu. Dịka ị na-anụ olu m n'ụbọchị taa, ọtụtụ unu pụrụ ịma m, ọtụtụ unu amakwaghị m, mana onye mere ka ọ bụrụ ọma m, onye akara amị aka ma ọ bụrụ na ekwuwe ihe ka ihe siri adị sitere mgbe gboo, mgbe Olokoro bịara ere na mmezi. Dede ga-ahụ o. Ndị Olokoro tiri ilu shila akwụkwọ oye, akwụkwọ oye bụ ute. Dede, titukwa ọnụ ka anyị na-aga n'iru. Mma mma. N'ịrasịghị ọnụ, ọhaneze nna nga ekelele m unu. Dịka na mbụ, a na-eme ka anyị mara na ihe anyị na-akọwa bụ ịkọwa atụtụ ilu, maka asị na ọ bụ ilu ka Igbo na-eji na-ekwu okwu. Ọ bụ otu ọ bụ. Akwa ilu, ilu ka Igbo ji ekwu okwu. Nwanne m, ekwere m ekwe, ilu ka ndị Igbo na-eji eri oriri. Ada nne sụwara m manụ n'ụwa. Ọ dịkọkwa. Si na ya n'ụwa anyị lelenu, ilu ka ndị Igbo na-eji ekwu okwu, ọ bụ ilulu o. He, ụwa m ihe. Okwu bekee ya abụghị ụka na o ji n'elu ejiri sụọ ya. Ilu, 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 ilu ka ndị Igbo na-eji ekwu okwu, ọ bụ ilulu. Ochedike. Ọgbakọ. Ochedike were hapụ gahụ gahụ. Biri. Tụrụ ndị ilu, Olokoro bụ mba. Otu a ka ọ dị. Ọ bụ oke ofe edo. A sị na anaghị ekwu maka ịnị ịnị kpọọ ịdị ịdị ọkụ. Ụwa m ihe ọ sị. Anaghị ekwu maka ịnị ịnị kpọọ ịdị ịdị ọkụ. Abụ m dị mkpa, ọ bụ m kọwaa ya, mana tọrọ bịa gala ihu. Ụdara ndachiri ụzọ na ọ bụ mpịwa na-agụ ya. Aṅara sịrị nwa aṅụgbuola ya ara. Aṅara, aṅara sịrị nwa aṅụgbuola ya ara. Ọ chọrọ eme agadi nwaanyị mgbakete nkwa alawa azụ, mara na ahụ agụọla ya. Mkpekere bụ isi ogwe o. Anaghị ana nwata isi oke na ọkarịa aka. O nwere otu ude m ka m akọrọ gị ife. Otu a ka ọ dị. Otu ude m dịka onye okenye kọrọ la wee kpọọ nwa wee lụrụ ọfụọ nwaanyị, wee lụrụ ọfụọ n'ofe nke anyị. Nwaanyị alụrụ ọfụ, akpọrọ ya gaa ịvụ jigbọ a na-akpọ ya, onwe ndị na-akpọ ya ji akpụ, cassava n'okwu bekee. Ịhụra na nwaanyị alụrụ ọhụụ ya etipụ pantị ala, mmiri na-ezo kosela jigbọ ya, ehula ebe ka o were o were na jigbọ ihe achịla ebe tụ ya elu. Ya wuru nne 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 di ya hụrụ ya, nna di ya nọtụkwa n'ọha anya ya gwa wee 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 wee. The girl atụgharịa ya si child anụ ya fụrụ ugbu a lọbụlọ bụ dimkpa fụrụ na ọ ga-ịgba ya awa. Cha. Ọ bụ ụka bụrụ ilu. Ya bụrụ dedeta ụka. Itu ọnụ ka anyị na-aga. Ndị nke anyị mpata gburu ọzọ, mana ọzọ makwara oriri. Eziokwu dị ya n'ime. O nwere anụ a na-akpọ ọzọ dị mkpa. Ọnụ ahụ ọ bụ onye ike. Mgbe ụmụ anụmanụ mkpọrọ ya ka o meruo udo site n'ike anụ, mana o kwere oke ịgba dimkpa na oke mpako were were ike anụ ahụ. O megidere ihe ahụ, ya atacha anụ ahụ. Dịka ọ tachara anụ ahụ, ụmụaka ahụ ndị obodo na-ajụ ya, dede, ihe i mere ọ bịa bụ mkpa na-esi na-eme ihe ya na-eme mgbagwoju anya. Ya bụrụ ụka bụrụ ilu bụkwara mba arụmụka. Eke ọha bụ n'ime ama. Ọkpụkpụ ofe edo. Ihe nkwere aka ụka ya bụ gịnị? Ọ bụ na ofe bụ ihu anyị. Ịkpọkwa ụka ọma n'ọnụ o nwere ife nchi kara. Udo. Nchi shi lọbụ ala Igbo ala eze akpada ya. Udo. Ọ bụ mmadụ na-eme naanị ọ naanị mmadụ na-eme ọfụ ife ọma ya gbaba ya n'ime. Udo. Ọ chọghị ịma ma ife ọma ma ọ ga-igbu ya ka ọ ga-ịnya. Nchile ma ọ tabiri fụla nga nchile eri nri ọ tabiri ya ala azụ gba atọ ọcha si ji evule shiri ọbụla azụ ihe megị na Ya ya asọ ndị olokoro atụ ilu shiri ire jiri nka burula ọnụ. Ọ bụ mgbe anyị nọ n'ife ilu ndị anyị jiri echegwe ndụ anyị na ire jiri nka megị na burula ọnụ na nkọlọ bapụ ji Ya. ịgbatụkwa ya ka mgbe Ya mgbabe ọ na-eri ya kpere. ọdọ. Obere eme nne m ukwu nne nne m chikere mma ọ nọ ya sị m chai ụlọ na mgbe ụwa dị mma na ọ na-eme ọ ga-elu elu vụchaa jigbọ ma ike adịghị ya hapụ ya na mbọrọ ụzọ lụọ ohuo echi ya bevule na ugbu a lagara avụ nke nọ n'ime ala masị ya ọbụla ndị Igbo echefuolela na webụ mba. Otu a. Anyị hapụrụ ilu hapụ ilu kọwa akụkọ ndị ọcha. Ya na-amakwa anyị ihe. Mkpọ olokoro dị ugbu a onye Izrel pụtara aba mba mụ bụ onye olokoro gị aba mba. Otu a. Echefukwala isiokwu anyị bụ ilu. Anyị atụtụkwala ọtụtụ ilu mana anyị agaghị akọwa ya maka onye a tụrụ ilu kọwara ya ego eji eme nne ya gịnị. Otu a ka ọ dị. Biko mmanya a na-adị m anyị na-anya ya n'olokoro a na-ere ya n'ahịa ukwu olokoro anyị Odogwu Bitters ihe ọma dị ya n'ime ọ ga-adị Obi Cubana na mma. Ise. Dịrị ma ezinụlọ ya na mma. Ise. Ndị ọba anyị kerele olokolo kerere. Ise. Si ihe onye chiri ya zere. Ise. Ya dịkwara unu na mma. Ise. Ndị ụmụnna m ndị Imo maka abịala Imo nwanne. Ise. Ma Ebonyi steeti anyị bụchi otu. Ise. Ọ naghị adị mma akụ shila nwa na ya na nwanne ya dịla mma ewe were nkukere ehi oke ka anyị tituo anya n'ilu maka na Mike Ejeagha ha ntụrụ ilu ha wu oke mmadụ anyị na-akwanyere ha ugwu na-atụtụ ilu ịkọtukwe n'akụkọ onye ọcha kọtukwenu nke gị maka ịkọwacha nke onye ọcha hapụ nke onye nwe onye ga-akọ nke gị unu ekwela ka ilu ụlọ ka anyị tụọ ya anyị tụọ ya ụmụ anyị amụta ya akụziere ha ka ihe wee dịrị Igbo la mma mana asị ka kwa ụbọchị ka ọfọ anyị niile bịa na mmezu ọfọ ọma anyị Ise. ka nrọ ọjọọ anyị na-ala Ise. mana dịka omenala Igbo si dịrị nwatakịrị a na-agọ ọfọ ebe onye okenye nọ ya. Ise. Ichie biko gọtụrụ anyị ọfọ oleghị ọjị. Ise. Anyị jikwa ọjị ebe a biko gọtụrụ anyị ọfọ maka nwatakịrị ga-aga ọfọ ebe okenye nọ n'ala Igbo akwakịrị ndị m aṅa ntị. Otu a ka ọ dị. Na nke mbụ ana m ekele ọha na eze nọ nga na-achị ma ndị mgbachiri ike ma ndị na-ekpe nro ma ndị na-ekpe ọgụ ọgụ nke ọbụla ọ bụ mbụ nke ọma. Ihe ejiri ya zere. Ya mara unu mma. Ọ bụ mkpagbu. Dịka Chukwu ka abịa ma ntụpụtara dịka ntụziaka anyị na-agbasokwa n'ụkwụ nna nna anyị wee na-eme ihe ọbụla anyị na-eme anyị anaghị abụ na anyị nụrụ n'ọdụ iri anyị achịrị wee n'akpa. Ọ bụghị omenala. Anyị na-ajịgbu ajịgbu bifo anyị erie ka ọ hapụ ịtụ anyị ụkwara. Ọ mkpa ofe edo. Dịka anyị nọkwa dịka ndị a na-akpọ ndị okwu bekee ọ bụ mba ọ bụ mgbazi okwu na anyị mgbazi were na-eme ihe mana otu ọ dị anyị nọ n'omenala anyị na-achị chi okike abịa ama anyị na-ekele gị ekele gị bụ onye dị nsọ na-achị nsọpụrụ na otuto ọjịja mma mbuli elu bụrụ nke gị maka na ịbụ onye ọma. Ya mere n'oge awa dịkwa ọjị a nke chere anyị n'ilu anyị na-etinye ya n'aka nsọ ka Ọ bụ anyị mkpa ọ tata bụ. ndụ tata ahụike tata ọganihu tata mmepe ụzọ ihe ọbụla bụ nrịarịa ya gba ọsọ n'akụkụ anyị ka mmepe ụzọ bịara anyị ihe ọbụla anyị biri aka ka ọ bụrụ ihe ọma bụrụ ego. Ise. Ọ bụkwara mma ndị nọ na nga anyị gbagozoro ụkwụ anyị hụkwara unu n'anya anyị na-achọ ọgba ndụ anyị n'ụlọ Ise. Ya dịkwara unu na mma. Ọfọ. Ogologo ndụ na ahụike Ọfọ. dịkwara unu dịka anyị na-echere unu ndụ unu chekwara anyị Ọ ndụ bụ oke ofe edo. ka anyị na-aga n'ihu ya na-aga eme n'ihu anyị anọdụ n'azụ Ọfọ. ya na-emekwa n'azụ anyị anọdụ n'etiti Ọfọ soro ibe ya ya rịa. na-eme n'etiti anyị nọrọ nga ọbụla. Ise. Dede Chukwu abịa ma soro anyị tọọ ọjị a ka ọ bụrụ ndụ nyere anyị. Ise. Anyị na-agọzikwa aka nwanne anyị ndị wetara ọjị a na-asị gị Chineke nga ọbụla o siri pụta ya mụba Ise. ọtụtụ ihe apụla n'akpa ya mee ka ọ kwụrụ na mmaji Ise. dịka otu ọnụ okwu ọnụ siri dụrụ. Ise. Ihe a ka anyị rịọrọ n'aha onye kere ụwa mbụ Dede Chineke anyị. Ise ya gazie ọfọ soro ibe ya rịa. Ọjị onye eze Igbo na eze n'aka. mma mmanụ.